Otodeni Jesu. Tata bụ ụka nke anọ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ndị nna niile ndị ICMO na-eme ncheta Patron Saint nke ha, St. Joseph, oriri nke danyere tata, were na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ha niile, n'isi ezinụlọ ha niile na n'isi kọmuniti ya anyị. Wee na-ayọkwa ka ngọzi Chineke, amara ya na udo dịrị anyị na-aga n'arọ nke 2023. Ezinụlọ Osi na Nneka Ụfọndụ na-enyekwa Chineke ekene maka ngọzi ya, mma ya na nchekwabe ya n'isi ezinụlọ ya. Wee na-ayọkwa ihe ndị ọzọ niile ezinụlọ ha bụ n'obi. Skọlọga Amaka na-enye Chineke ekene wee na-ayọkwa ka Chineke na-agọzi Francis Ejekam, onye nke na-elota mgbe Chineke ji were mụọ ya. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke lelu ha anya n'obi, were aka o ji agwọ ya, o mee ka nwa ha Ezira Ọmọle si n'akwa ya were kunie. Frank na Louise Okoye na-enye Chineke ekene na-ayọkwa ka ebere Chineke nchekwabe ya na amara ya n'isi Robin Egbuniwe, Felicia Umeibe, ụmụ ejima Oziri Nwosu na Ọzara Nwosu, ndị nke na-elote mgbe eji, ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha. Pat ndị Igwe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si were tinyekwara ya ofu arọ, o wee na-elotekwa mgbe eji were mụọ ya. Wee na-ayọkwa ka Chineke were arụ ike na agamniru etu o si wee masị ya, were na-agọzikwa ndụ nke nyanwa. Boni na Uju Ezechukwu na-ayọ maka ihe ha bụ n'obi, wee na-ayọkwa maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Elizabeth Ezechukwu. Nne na nna Ikemdi na Chi Nwoko na ndị be nwoke niile na-ayọ maka ezumike mkpụrụ obi Ikemdi na Chi Nwoko. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Sam na Esther Okafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafọ. Doni Nwude na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ya Veronica Nwude. Reginald na Ifeyi Nweze na-ayọ maka mkpụrụ obi Anthony Obidi Okeke, mama papa Ifeyi Nwa. Francisca Aṅụlọha na-ayọ maka mkpụrụ obi Fada Matthew Akwe, Livinus Isidienu na Joe and Julie Iligo. Francisca Aṅụlọha na-ayọkwa maka mkpụrụ obi Sylvester na Margaret Ogeegbunem, Chinyere Aniogwu na Monica Oguezuọnụ. Skọlọga Amaka na-ayọkwa maka mkpụrụ obi Aloy na Cecilia Ogamaka, Nathaniel na Angelina Nnadi, Cyril
na Christiana Igumba na Chris Lemi Nnadi. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtalụ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ambrose Udoji, unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Alono aka ya kowena lono Nahana na nwa na mmụọ nsọ ka Chineke ji ike niile gọzie unu ma nọnyere unu site na Kristi dị nwe anyị iji kwado onwe anyị ọfụma maka emume nke Yukarịstịa n'ụwa ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si mejọọ Chineke na ihe ọmụma ya bụ. Onye nwe anyị mee ebele, Kristi mee ebele, onye nwe anyị mee ebele. Ka Chineke ji ike niile meela anyị ebele, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke onye ebere, i sitere n'okwu ọnụ gị bụ nwa gị were ụzọ dị mma na ịtụnanya mee ka gị n'ụwa dịkwa na mmụọ ọzọ. Anyị na-arịọ mee ka anyị bụ ndị otu Kristi were ịhụnanya na-ekpo ọkụ na okwukwe dị ndụ wee na-akwadosi ike maka emume nke na-abịanụ site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke Samuel. Onye nwe anyị gwara Samuel sị, ngwa gbajuo mmanụ na mpi gị gawa, ana m eziga gị n'ụlọ Jesi onye Betlehem, maka na ejila m aka m họrọ onye eze n'ime ụmụ ya ndị nwoke. Mgbe Samuel garuru, o lepụrụ anya hụ Eliab wee chee n'obi ya sị, n'ezie onye a guzo ebe a bụ onye ahụ onye nwe anyị họrọ. Ma onye nwe anyị gwara Samuel sị, elekwala anya na mma ma ọ bụ n'ogologo ya, n'ihi na ajụla m ya. Anya Chineke ji ahụ ụzọ abụghị anya mmadụ ji ahụ ụzọ.
mmadụ na-ahụ sọ ihe dị n'ihu, ma Chineke na-ahụ nke dị n'ime obi. Jesi gosiri Samuel ụmụ ya ndị nwoke 7, ma Samuel siri Jesi, onye nwe anyị ahọrọghị nke ọbụla n'ime ndị a. Mgbe ahụ ka ọ jụrụ Jesi sị, ndị a ọ gwụchaala ụmụ nwoke ị nwere? Ọ zara ya sị, enwekwuru otu fọdụrụnụ nke ọdụdụ nwa m. Ọ nọ ebe ọ na-elekọta ụmụ atụrụ m. Samuel wee gwa Jesi, zie ozi ka akpụta ya. Anyị agaghị anọdụ ala iri ihe ọbụla wee ruo mgbe ọ bịara. Jesi ziri ozi ka akpụta ya. Ọ bụ nwata nwa okorobịa ahụ na-akwọ mụrụmụrụ. Anya ya mara ezigbo mma. Usoro o ji aga ije n'ụdị agwa ọ na-akpa dị ụtọ. Onye nwe anyị ekwuo sị, bịa tee ya mmanụ n'ihi na ọ bụ onye nke a. Mgbe ahụ ka Samuel ji buru mpi mmanụ ahụ tee ya, ebe ahụ ya na ụmụnne ya guzoro. Mmụọ nke onye nwe anyị wee jide David, bịakwa biri n'ime ya site n'ụbọchị ahụ gawa. Okwu nke ose bụ abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, ndị nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, enwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri doro edo iji gbaa mmụọ m na-ada mba ume. O nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ọ na-edu m n'ụzọ ziri ezi. Ọ dị ka ihe ọ zara n'aha. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị nọnyere m ebe ahụ. Ọ bụ ihe ndị a na-akasi m obi. O nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Iji aka gị kwadoro m nnukwu oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m mmanụ n'isi. Iko m juru n'ọnụ. O nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. N'eziokwu, sọ ihe ọma na obiọma ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke onye nwe anyị ebighị ebi. O nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Iwenu bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Na mgbe mbụ unu nọ n'ọchịchịrị,
Ma ugbu a unu nọ n'ime Onyenwe anyị, unu nọ n'ihe. Ya mere, na-adịnụ ndụ ka ndị nọ n'ihe. N'ihi na ihe na-ewepụta ịdị mma niile na ezi omume niile na eziokwu niile dị ka mkpụrụ. Jisie n'ike mụta ime ihe na-atọ Onyenwe anyị ụtọ. Unu esola ndị ọzọ n'ọrụ na-adịghị uru nke ha na-arụ n'ọchịchịrị. Kama, gbaanụ mmehie ha ọtọ, n'ihi na ihe ha na-eme na nzuzo na-eme ihere, ọbụla ikwute ya na ntị. Ma mgbe a gbara mmehie ha niile ọtọ, wepụta ha n'ihe, mgbe ahụ mmadụ niile ga-ahụcha nke ọma ụdị ndụ ha na-ebi. N'ihi na ihe ọbụla e mere ka ọ pụta ihe nke ọma bụzi ihe. N'ihi nke a ka o kwuru sị, teta, gị onye na-arahụ ụra, si na ndị nwụrụ anwụ bilie, Kristi ga-amụkesikwa gị. Okwu nke ose bụ ụwa. Jesu Christi, ebubedere gị ebighị ebi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Mgbe Jesu na-agafe, ọ hụrụ otu nwoke kpuru ìsì site n'oge a mụrụ ya. Ụmụazụ ya wee jụọ ya sị, onye nkụzi, olee onye njọ ya mere eji mụọ nwoke a n'ìsì? Ọ bụ njọ nwoke a ka ọ bụ nke ndị mụrụ ya? Jesu wee zaa sị ha, ọ bụghị njọ nwoke a metere nke ọ na-abụ njọ nne na nna ya metara, kama o kpuru ìsì ka e wee mee ka ọlụ Chineke pụta ìhè n'ahụ ya. Aga m arụrịrị ọrụ nke onye ahụ zitere m mgbe chi na-ejibeghị, n'ihi na abalị na-abịa mgbe mmadụ ọbụla na-apụghị ịrụ ọrụ. N'oge a m ka nọ n'ụwa, abụ m ihe nke ụwa. Mgbe Jesu kwusịrị nke a, ọ bụsara ọnụ mmiri n'ala, gwọkọta ọnụ mmiri na aja, werekwa aja ahụ agwọkọrọ agwọkọ tee nwoke ahụ n'anya, wee sị ya, jee saa ahụ n'ọdọ mmiri Sailọm, nke bụ ma asụgharịa ya, onye ezitere ezite. Nwoke ahụ wee jee saa ahụ ya, bịa na-ahụ ụzọ ọzọ. Ya mere ndị agbata obi ya na ndị na-ahụ ya na mbụ
ka ọ na-arịọ arịrịọ bịara na-ajụ sị, onye a ọ bụ ya onye ahụ na-anọdụ ala n'oge gara aga na-arịọ arịrịọ? Ụfọdụ kwuru sị, ọ bụ ya. Ndị ọzọ ekwue sị, mba, kama o yiri ya. Ma ya onwe ya sịrị, mụ onwe m bụ ya. Ha wee jụọ ya sị, olee otu esi meghee anya gị? O wee gwa ha sị, nwoke ahụ a na-akpọ Jesu gwọrọ ụlọ tee m n'anya sị m, jee saa ahụ gị na Sailọm. Wee jee saa ahụ m wee hụ ụzọ. Ha wee sị ya, olee ebe onye ahụ nọ? O wee sị ha, amaghị m. Ha wee kpụgara ndị Farisii onye ahụ kpuru ìsì site na mgbe a mụrụ ya. Chetakwa na ọ bụ ụbọchị izu ike ka Jesu gwọrọ aja n'ala wee meghee anya ya. Ndị Farisii n'onwe ha bịara chọwa ntọala ihe nyeghachiri nwoke ahụ ike ịhụ ụzọ ọzọ. Ọ gwara ha sị, ọ gwọrọ ụlọ tee m n'anya, m wee gaa sachaa ya wee hụba ụzọ ọzọ. Ihe a mere ụfọdụ ndị Farisii ji kwụsiwe ike sị, nwoke a enweghị ike isi n'aka Chineke n'ihi na ọ na-emerụ ụbọchị izu ike. Ma ndị ọzọ bidoro ịrụ ụka sị na nwoke a bụ onye njọ, kedu ka o si nwee ike ime ihe ịrịba ama dị otu a? Ihe a mere ka ha kewaa ụzọ abụọ. Ha wee jụọ nwoke ahụ kpuru ìsì na mbụ sị, ebe ọ bụ na o meghere anya gị, kedu ihe ị nwere ike ikwu maka ya? O wee zaa ha sị, ọ bụ onye amụma. Ndị Juu jụrụ ikwere na o kpuru ìsì mgbe a mụrụ ya, bịakwa hụba ụzọ ọzọ, wee rue mgbe ha jụrụ nne na nna ya sị, onye a ọ bụ nwa unu nwoke? Ha sị na onye a bụ nwa unu nwoke, kọwaanụ ma ọ bụ ezie na o kpuru ìsì na mgbe a mụrụ ya. Unu nwere ike ịkọwa ihe kpatara o ji ahụ ụzọ ugbu a? Nne na nna ya zara ha sị, anyị ma na onye a bụ nwa anyị nwoke. Anyị makwa na o kpuru ìsì mgbe a mụrụ ya. Ma nke anyị na-amaghị bụsị ka o si ahụ ụzọ ugbu a, ma ọ bụ onye meghere anya ya. Jụọnụ ya, o toruela ịzara onwe ya nke ahụ. Nne na nna ya nyere ha ụdị asịsa dị otu a n'ihi egwu ndị Juu, ebe ọ bụ na ndị Juu ekpebielarị na onye ọbụla kwupụtara na Jesu bụ echiri echi ahụ, a ga-achụpụ ya n'ụlọ ekpere ha. Ọ bụ n'ihi ya ka ha jiri kwuo sị, o toruela ịzara onwe ya nke ahụ. Ọzọkwa, ndị Juu kpọlitekwara nwoke ahụ kpuru ìsì mgbe a mụrụ ya sị, kelewe Chineke gị. Nke mbụ, anyị ma na nwoke ahụ bụ onye njọ. Ma ọ zara ha sị na ọ bụ onye njọ, nke ahụ bụ nke m na-amaghị. Ma nke m ma bụ na m kpuru ìsì na mbụ, ma ugbu a ana m ahụ ụzọ. Ha jụrụ ya ọzọ sị, gịnị ka o mere gị? Kedu ka o si meghee anya gị? Ọ zara ha sị, ọ bụkwa na ekwuela m ya na mbụ, ma unu aṅaghị m ntị. Gịnị kpatara unu ji chọọ ka m kọrọ ya unu ọzọ? Unu agwakwala m na unu na-achọ ịbụ ndị na-eso ụzọ ya. Ha bigboro ya sị, ọ bụkwa gị bụ onye na-eso ụzọ nwoke ahụ. Anyị na-eso ụzọ Mozis. Anyị ma na Chineke gwara Mozis okwu, ma anyị amaghị ebe nwoke ahụ si bịa. Ma ọ zaghachiri ha sị, ọ bụ akụkọ ifo ka unu na-akọ.
unu amaghị ebe o si bịa ma ọ bụ ya meghere anya m. Anyị ma na Chineke anaghị anụ onu onye omenjọ, mana ọ na-ege ntị mgbe onye ezi omume na-asọpụrụ ya na-akpọku ya. Anụbeghị na mbụ na onye kpuru ìsì mgbe a mụrụ ya mechara ụba ụzọ ọzọ. A sị na nwoke a esighị n'aka Chineke, kedu ka o si nwee ike ime ihe dị otu a? Ha gbọjara ya sị, taa ị hụkwara nwa onye njọ zuru ahụ site n'afọ nne ya? Ọ bụ okwu Chukwu gịnị ka ị na-ekwuru anyị? Ha wee buru ya bupụ n'ezi. Mgbe Jesu nụrụ na-achụọla ya, ọ chọgidere ya chọta ya wee jụọ ya sị, ị kwere na nwa nke mmadụ? O wee zaa ya, nna m ukwu, onye ka ọ bụ ka m kwere na ya? Jesu zara ya, ọ bụ onye a na-agwa gị okwu na onye a ị na-ele anya. Ọ sịrị ya, onye nwe m, ekwere m ekwe. Ọ bịa gbuere Jesu isi ala na ikpere ala wee fee ya. Jesu wee sị, abịara m n'ime ụwa iji kewaa ya, ka ndị kpuru ìsì kwụba ụzọ, ka ndị na-afụ ụzọ wee isi. Ụfọdụ ndị Farisii nọ n'ebe ahụ jidere okwu a aka wee sị, anyị ji n'aka na ị naghị agụnye anyị na ndị kpuru ìsì. Jesu zara ha, ha sị na unu kpuru ìsì, nke ahụ agaghị abụrụ unu njọ, mana unu na-ekwu sị, anyị na-ahụ ụzọ, mana njọ nọ unu n'isi. Ozi ọma nke osebụrụ ụwa. Nke taa nwee dị aṅaa? nke taa abụrụ ọnụ nke a na-asịsị ikwubekwa okwu Chukwu, na okwu Chukwu kwuru onwe ya. Eso m kweta na okwu Chukwu mere gịnị? Kwuru onwe ya. Ọ ga-abala ulu ịkọlụkwa akụkọ wee na-aga. Yes or no? Yes or no? Ịma na unu ya akwụrụkwa ọtọ maka okwu Chukwu. Maka na unu ya anọlụ naanị, mụnwa kwụ ọtọ eri ọ ga-eje kwụrụkwa ọtọ. Ọ na-adabazikwọlụ? Ọ dabalị? Ụfọdụ ya na-atamu, fada ọrụ gị ichili. Gịnị ife ichili mebe? Unu nọzụkwa ya? A sị na atụala ọmalụ atụala ofekele ofenye isi n'ọfịa. Ọzọkwa atụa inu ngịlịga nkata. Onye mere gịnị? Ọnya ka Jesu na mmechi ife ọgụgụ ozi ọma anụnwa ji wee tụọ inu ngịlịga nkata. Ndị tara arụ wee mee gịnị? Wee ghọchalụ. Mgbe afasịa, anyị makwa na ọ bụrụ anyị ka ị na-eweta elu ọnụ. Jesu dịkwa ọnụ nkịlịka. Ịfụkwa ka o ji kpepụrụfe okwu. Ya bịalụ ka ya bute nkewa, ka ndị na-afụ ụzọ kpuo isi, ka ndị kpuru isi fụba ụzọ. Stop. Hey, Jesu ndị a nwee nnecha anya n'okwu a sị, anyị ma na ọ bụrụ anyị ka ị na-emebe a. Inu nkịlịka nkata, onye nkịlịka wee ghọchalụ. So it's very entertaining and very interesting to listen to the Word of God. But like I always share with you, it is more about us than what we hear. That is the beauty of the Word of God. Otu anyị sifu na
What's going on? What is all this? Otu aka Chineke ji wee chọọ ka okwu ya wee metụta ndụ anyị. Ka m jụọ ajụjụ. Mgbe Samuel jelu be Jese, o wee kpọpụta ụmụ ya 7. Kedu ife melụnụ? Quick, because you know to go kitab 12:30, and I have 3 minutes for this woman. So quick in your response. Jesse kpọpụtara ụmụ ya 7 si Samuel na-enye. Kedu ife melụnụ? Yes. Okay. Tupu ọ sị ya na o nwere ọzọ fọlụ, kedu ife melụ nnu? Ka efe among the 7 children. ọzọ nwere nwayọ achụnị ọsọ. O nwere onye Spirit of God select among the mmụọ Chineke kpọrọ among ụmụ 7 ọkpọpụta o wee jụzie anya na ụmụ gị agwụchago. Kụpụrụ na nwaanyị aka. Nke pụtara na-atụgharị anya na Jese gba aka gịnị? Na ụmụ 7 Jese mụtara, dịka nwaanyị si kwu, na o nwere nke mmụọ Chineke ma gịnị nọ n'ime, and nke abụọ na Chineke. Kedu onye si na reject fa? Nwaanyị si na reject fa. Ọ na-abụrụ ya bụ ịgba aka nwa. Onye na-agbaghasị ya nwere aka anyị malụka. Today is the Patron Sunday of men, Igbo Catholic men organization. That's the way they are uniform. Okay. Congratulations, ndị nna niile nọ na uniform. Good. So asị ka nke n'unu na unu bịara n'uju, mana unu na akwụkwọ clear. Maka unu afụgo na Jese na ụmụ ya 7 nọ bụrụ mmadụ mana na-esi mmụọ. Anyị kụpụrụ ndị nna aka na ọ dịrị ofele. Onye si na ọ dị ofele ịbụ nna nya je bụrụ ka ọfụ ka o si adị. Ịfụrụ ka isi fe kwọchasịrị akwọcha. Afụ ụcha bụ isi. Onwe onye ntutu dị n'isi ya kwụrụ ọtọ. So if we are not fellow, so beginning with Joseph, or the fellow, is here Ozina Mary Yadime, Steniken Monso, the Zili Joseph, the Ziria, where Ganyana say wine, Iana, or Baba Godu Nekanika, to put Monso and where they are Cassibiobi. Joseph, so it's not easy to be the father of a house or a family. It's a great responsibility. So then, Chineke abidolo ezigbo ọlụ a n'ime unu ga na-enye unu ike iji wee kwudosi ike na wee ruo n'isi njedebe. Ọ dịrị ofele ịnụkwa na Jesu osisi ikwulu obe, part of ibu obe bụ ndị niile a, ma ndị a na-anụ anụ ma ndị na-anụ unu ma ndị ke adalmokwu adalmadokwu ke ifunu mini n'ịnụ di na nwunye, nwoke na-anụ nwaanyị, nwaanyị na-anụ nwoke. Ana m anụ di, ana m anụ nwaanyị. Ke ifunu mini
So ka Chineke na-enye unu ike n'enu ike iji nwee na-alụ ọrụ ịchịkwa igwe atụrụ Chineke ma gịnị banyere unu n'aka site na Kristi dị nwe na anyị. Amen. Ọ dị mma. So nke mbụ wee bụrụ na ụmụ asaa Jese mụtalụ ndị nụ asị na arọlụrụ ọ bụrụ na mmụọ Chineke anọrọfa n'ime. So nwanyị ịghọta ya ọfụma. Ọ bụkwuru na fadị rejected unu ghọta ya. Ịma na agwa m unu na anyị bịara okwu nke Chineke. We have come to class to learn, you know. So that these 7 children or sons of Jesse, that they have been rejected or not selected or anointed, never meant that they were not the children of God. They were rather assigned for different responsibilities. So, ọ bụrụ na mmụọ Chineke emere gịnị anọrọkwa n'ime atụ. Ọ bụkwuru na Jese gba gịnị gba aka nwa atụ. Ị maara ife o yitelu? O nwere ndị bụ ndị nna tata jee seminarị na onye arọ niile a na-arọ fọlụzie ofu arọ ka onye nwa chie fada. O mee gịnị? Ifugi ọ gba ọsọ. Ifukwa ndị be anyị unu afụli ya sị na ọ gbara ọsọ. Always negative. Ifugi and the far bụ ezigbo ndị nna tata na-achịkwakwa ọrụ Chineke gịnị ezinụlọ. Otu a ka o si dị. O nwere onye jelu ka ochie sista ma o chipụrụ fana ebe a. So ọ pụtara na ọ bụ ajọ mmadụ atụ maka o nwere ife ọzọ ọ dịkwa mma ya. Ekele ọlụ eke. Unu nụ ya? So ka anyị clear onye ka m ji jụkwa n'ajụjụ a maka ama m ebe unu na-eje si ka o si n'ọnụ unu pụta ka m wee ịghọta. Nwee ife ọzọ? Ihe njikwa naanị ya Mike adịghị eme ya eme ma n'aka ụka. Unu furu onye ọchịa kpọrọ wee bata kịta. Ọ sịkwa ụbọchị ụka ka a na-apaki chi na biye ndị obodo a onye wabatara ebe a ka ọ na-aghọta ihe anyị na-eme onwe anyị. Moto anọ bụ Mercedes GLA AW BB014. Nke a bụ ikpeazụ anyị amụ ọkwa. Agwago m ya anytime na-emere ihe ya kpọọ ndị na-eto moto ka ha too ya. Onwe anyị ka anyị na-emechi iru. Bikonu onye nwe moto a ji ebupụ ya kịta. Anyị ama akwụsị maasị ka anyị wee mama ụdị ọkwa ọzọ. And that is very urgent and necessary, especially when it has been indicated that this warning or caution has been given severally. Every day. So, biko kenela inya bu onye biala ije. No meka ke jerodu to lumoto mo sukasi anya mo munyi ọkụ and epụta ebe afọ unu anyị niile maara ka okwu na-adị. If I have interruption of the homily, it is part of the homily. Ka anyị nyere onwe anyị aka. So ọ nwere ndị chọrọ ịlụ ọlụ a. Ọ nwere chọrọ ịbụ dọkịta. Chee nọ ebe Chineke na-akpụ ya. O mechala bụrụ n'ife ọzọ ma gbukwala onwe ya. So ka ịghara ichezi na ọ bụrụ na ịbụrụ nke a ichere ịbụ ọ bụrụ na ịda alụrụ Chineke ọlụ ma ọ bụ na ụwa ịbịa na ozuru oke
ma ọ bụ na Chineke na o nyere gị onyinye ma ọ bụ na ụwa anyị pụtara na-egbo aka. Never. Ike dị na-awaja ọrụ ya. So jiri onyinye nke Chineke nyere gị wee mee gịnị wee lụọ ọrụ. Ebe chi gị esigbu gị bụ ije ọrụ dịla onye ọzọ, ije mee gịnị, ije tinyebe aka na ya. Ọnya bụ ebe a ka chi gị egbu gị egbu. So yọọ Chineke ka o mepere gị akara aka gị, ka ị nwee ike ịlụ ya ọfụma, nye Chineke gịnị otito. O nwere onye Chineke gbabara aka. So the rejection of the 7 sons of Samuel does not mean that Jesse does not mean that they are bad people. By the way, David na onwe ya a na-arọpụtara gịnị ka o medụrụ n'ikpeazụ? Ọ bụrụ ya bụ onye tụbalụ nwaanyị ime wee gbukwue di ya, okwu David ya. Ọkwa mmụọ Chineke na ya n'ime nwaanyị. Unu nọzụkwa ya? So the greatest or the worst sickness we can have in this life is the sickness of acute spiritual blindness. The worst sickness we can have is the sickness of acute spiritual blindness. The reason is that it will block your vision. It hardens your heart and obscures your intellect, thereby creating or causing or leading to great sense of distortion of discernment in your life. If there is anything we need to be scared or worried about, it is acute spiritual blindness. It is both dangerous and deadly, for the fact that it blocks our hearts and mind. We don't see clearly. But it's not that we don't even see clearly. We feel that we see. That was how the gospel was concluded. Nunu bulisi, manuna amarodo, nunu meregeni, nunu bulisi. No ka Yesu yiwe populu kokua. Obu nunu manunu bulisi. Okarala bolunu njono. No nunu bulisi. Nunu amakurodu na nunu meregeni bulisi. Nyakunu yeji wengu na gene na njono. Okwu nke a dị anya ọ dị omimi ka anyị kọwaa ya nọ. Beginning with the first reading, gịnị mere? Ya bụ onye ozi bụ Samuel. Unu fụrụ ife melụ. Eliab, one of the sons of Jesse, first came. Oh, this is a chosen one of God. Very humble, very nice looking, and obedient. Oh, this is the one that has been chosen, and I have to anoint him. The flow acute spiritual blindness in the man. So Samuel was initially infected with it. Thank God that later it was cleared. Amen. Onya, it will call acute spiritual blindness happen. Onya kejumwesi enyos afuznife ni nyogo Samuel name anyi ime to see that not all that glitters is gold. Nsogbu gị na-adị gị ma ọ gị na nwunye gị tata. Ọrọbụ n'iche na ọ bụ onye nya ka emechazielu gbasịsị akwụkwọ emechazie kịta gịnị na-eme? Mana mgbe mbụ a na-asị gị nwoke ịnụkwanụ nwaanyị a na ọ nwekwa ka ọ dị. Gị bụ nwaanyị, nwoke a
anya anyị ji ene ya ọdụrụkwanụ ka mmadụ dị ya n'ime esi na ọ bụ na ịnụzi nwoke a ma ọ bụ ịnụzi nwaanyị a gị na-eme ife dị ịtọ ofu eme gịnị eme inwe jeenụ nya ka nwoke a ji akpọ gị isi ede mmiri taa nya ka nwaanyị ya ji eme gịnị ji akpọ gị isi ede mmiri maka gịnị ị na-ene anya externally ụmụ ife blọkụ your mind your heart. Amen. Ọkwa ya ka eji asị na love is what? A na-ejighị isi mba. Acute spiritual blindness is very deadly and dangerous. Acute spiritual blindness anyị eme gị ka ilie ego ụmụnna lie ego obodo ma mee gịnị kwere ike a na-ekwu esebụ gịnị a na-enwe obodo enwe. Acute spiritual blindness ọ kwado gị aka. In fact, put this message on your phone, inscribe it on your phone. Acute spiritual blindness is very deadly and dangerous. Imewapụ mmadụ ibe gị obi ọnwụdị ifọdụ ichekwula ọzọ ihe eme ọnya tili gị bụ nne di ka nna di na nwa gị nwunye nwa gị ka whatever nọ na-anọchili gị ụzọ. Acute spiritual blindness ofu acute spiritual blindness a mekwuru gị bụ nwaanyị a na-anụ anụ ma nwoke na-anụ nwaanyị ịpụtazi ya nne gị ma nna gị ma ụmụnne gị o nwerozi onye bụ gịnị bụ mmadụ ichefue na ọ bụ aka mebela azụ. Efugo no dị very deadly. Ihe ama onye makwanụ ife ma bụ otu aka ọ na-anụgokwu n'obi otu aka isi chọ ka eme ya otu aka isi chọ ka ọ dị. Samuel, the Lord has chosen this one. Na amarodolo no nwere ife mere gịnị ife kochiri anya kpuchie nye obi ya kpuchie nye isi oche na ọ na-afụ oche. Acute spiritual blindness a mere gị ichee na ọ gị makarịchala mmadụ niile gịnị ife chee na ọ gị kacha mmadụ niile nwee ego chee na ọ gị kacha mmadụ niile gụọ akwụkwọ. Acute spiritual blindness ọ kwado gị aka o siri ike nnukwu ọya. Unu ka nụ ya anyị jezie n'ozi ọma unu wee fụkwa ya ọfụma ọfụma. Ụmụazụ Jesu isi ọ bụ na na-ekwu ndị ọzọ okwe na-aghọta nọ nke a bụ ndị nwaanyị nọzụkwa ya ndị mmụọ nsọ nọ n'ime mmụọ nke Chineke nọ n'ime ndị mmụọ nsọ the Holy Spirit okwe the disciples because they were infected with this acute spiritual blindness. They said to Jesus, nwoke a amụrụ n'ọlụsị ma n'ikpu isi a ọ bụrụ njọ metara ka ọ bụ njọ nne na nna ya metara. If we go to their conclusion, now someone born with deformity of any type must be as a result of the sin of the person or the sin of the parents. Acute spiritual blindness, a deadly disease. This is not Googleable, what we are sharing. Okay? Just trust in the Spirit of God. Nke a ụmụazụ Jesu anyị achago ya. Ndị nebo agbata obi gụnyekwuru ụmụnna na ụmụ ọkpụ nwoke amụrụ mgbe o kpuru isi wee na-agbaghasịzi onye a na-ayọ kpuru isi mgbe a mụrụ ya dị ife a ọ bụrụ nwa be kedu mafia ya echefukwem nwaanyị lotere nụ m n'ọkwa ị na-elota ife
nwaanyị elota ọzọ. Ọ bụrụ nwa be onye nọdụ ife a. Ọ bụgboro n'isi. Ọ na-akpatasịla ego hụ na anya. Ọ bụrụ ya bụ moto gbafere ọnya ka a sị na-alụ na mba bụrụ ọnwụ ya mba nọ onye a mụtara onye ya alụ dị ụna onye unu apụlọ ya anụnwa otu osisi ike a na-agbaghasị nwoke nwere sịfa unu agbaghasịsị na ọmụnwa bụ onye afọ amụrụ mgbe m kpuru isi ọmụ dị ife a ọmụ maka ifi na ọya jisiri ike ekwetara ọnụ n'ọnya enwepụrụkwa ya girigiri n'aka ndị Farisii ndị ime obodo ndị na-ekwu nnu enwejuba nwoke ahụ nwoke kedu nke melụ yes nwoke acute spiritual blindness a o ji kafara maka nwoke a agwọkwulu ọ makwuru okwu na onye gwọrọ ya unu furu ka ya bụ ọya ji wee jọ ka njọ ọnya ka o ji si nwoke a na-akpọ Jesu so na makwuru onye gwọrọ ya ife ọ bụ ji ka mere gịnị ka isi ọya nke a ya achọkwu ya ife onwe sifa na nwoke a gwọkọtara aja na-asọ mmiri tee m n'anya oluzie chi na je gwọkọta aja tee mmadụ n'anya ife itetalụ gịnị ya eme gịnị emesi na ọdịna Baịbụl enwee kpụpụfaga ụlọ ikpe iwe jezaba ọnụ gị bụ onye satifil ma onye gị laisens ịgwọkọ asọ mmiri na aja tee mmadụ n'anya si na Jesu onwe si na Jesu gwọkwara aja tee ya n'anya si ya jee sachaa anya na mmiri n'ọnya na onye a abụrụ ezigbo mmadụ ọsịa nke a gbasara unu na onye a n'aka Chineke dị n'isi ya ma ọ n'ime ya if not he could not have been able to restore my sight. Fana ekwekwalụ ajụbafịa a na-afato nne ya or parents nne na nna ya unu adị sure na nwa unu dị ife a yes o kpuru isi mgbe a mụrụ ya yes kedụzi ka o si n'afụba ụzọ o torugo ịzọ ọnụ ya nekwo nne na nna aka ịtụ spiritual blindness a jikwo nne na nna gịnị nwata kpatalụ na fe nwerezi ike ịgba akaebe na Chineke melụ nwafa kpukpuru isi mgbe a mụrụ ya ome gịnị ọfụba ụzọ ma wee gọọ o torugo ogo ịza ọnụ ya jụba na ya nke a efugo ife ọya na-eme mmadụ it creates destruction of your sense of discernment ya ichekwele na ị nọ na line mana ị dị off line ọnya kpatara ofu onye ya eji wee buru ego obodo niile n'udo ya ike arụ adị ya mma ndị ọzọ a na-anwụ ọfụ na ndị ọzọ na-anwụ na unu n'ọzọkwa ya ọkwa na ego ya ra elichekwu oge ụfọdụ ọmakwuru ego na ọ bụzi ya ebukọrọ ya acute spiritual blindness ọ kpata gị aka ebe a ya ekwebere gị bụ gịnị rie egwu ya mmasị nne na nna gọọ so brothers and sisters in Christ, the second reading reveals that Christ has come to deliver us from this sickness. See the beauty of the readings we have just had. So it's not about Samuel, Jesse and his sons, or the blind man born from birth and parents and Pharisees and all. It's not about them, but about us. So what is it in your life that is causing you or creating this acute blindness that you don't see beyond?
acute blindness a bụ nye mechara gị inwee nedo onwe gị anya na compare onwe gị with ndị ọzọ na ị nwere ife fa nwere na ịdịrọ ka fadị na ịbụrụ ife fa bụ therefore I take my life. Acute spiritual blindness a bụ nye kpatalụ na ife nke Chineke ịgbakọta ya azụ ezinụlọ gị ineghalị anya parish gị enyere aga obele ego ile onwe gị lee nwanne gị chefue na obele ego a na otu ntabi anya ka anyị rapụ na ebe a nwee yọọ Chineke ka o nyere anyị aka ife a na-ebute ọya ndachi obi na ndachi anya na mkpochi isi ka o wepụrụla anyị ya site na Kristi dị nwe n'anyị. Anyị agụbakwana ife ndị ọzọ agụ na okwuchukwu ma ozi taa ọ dọkọlgo oge niile. Ekwe m n'otu Chineke ife anyị ga-aza bụ inwenụ n'ụlọ ahịhịa anyị mmadụ niile maka ndị nke Chineke niile ka anyị na-achọpụta ụzọ niile anyị si kpuo isi nke ime mmụọ ka anyị chegharịa bịakwute Kristi ka Kristi gwa anyị ma zọpụta anyị arịọ gị dị inwenụ n'ụlọ ahịhịa anyị maka ndị omeiwu na ndị ọchịchị obodo niile dị n'ụwa ka Chineke meghee anya nke mmụọ ha ka ha na-ahụ ihe niile nke na-esi iwu niile ha na-eme maka ọdịnihu ma ọ dị mma nke onye ọbụla anyị arịọ gị dị nwenụ maka ndị na-eche na njọ ha karịrị njọ nke Chineke pụrụ ịgbaghara ka ha were ezi ntụkwasị obi bịakwute Chineke onye ịhụnanya na ebere ya karịrị mmehie anyị niile anyị arịọ gị dị nwenụ maka ndị na-eji ngọzi niile Chineke nyere ha kpọrọ ihe ndị na-eche na ngọzi ha natara n'aka Chineke bụ site n'ịdị mma ha ka ha mata ebere Chineke na iji ezi obi emere ndị ọzọ amara anyị arịọ gị dị nwenụ maka ndị niile na-akwado ịnata sakramenti n'oge Ista na ndị na-akwado ha ka ọgbakọ okwukwe anyị na-azụlite okwukwe ha ka okwukwe ha na-eto ma na-esiwanye ike n'ime Kristi ụbọchị niile anyị arịọ gị dị nwenụ maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ taa ndị niile nwụrụ n'ihe mberede dị iche iche ka ha keta oke n'ala eze eluigwe anyị arịọ gị dị nwenụ
Chineke nna ji ike niile anyị akọwapụtago ka o si wee dị anyị nke ije bụrụ nna mazuru ife niile anyị na-agbakọnyezi ka imeela anyị ma mee karịa ka anyị yọ site na Kristi dị nwe n'anyị. Amalitawo mi bepere, eburuwo mo bem, oba obe Jesus ewo. Eburuwo mo bem, amalitewo mi bepere, eburuwo mo be, obem bu obe Jesus. Anyị ga-eburu obe anyị ka anyị malitekwanụ ikpe ekpere. Eburuwo m obe m, obe obe Jizọs ewo. Eburuwo m obe, amalitewo m ikpe ekpere. Eburuwo m obe, obe m bụkwa obe Jizọs. Eburuwo m obe m, amalitela m ịyọ Chukwu. Eburuwo m obe m, obe obe Jizọs. Eburuwo m obe, amalitewo m ikpe ekpere. Eburuwo m obe m bụkwa obe Jizọs. Eburuwo m obe m, amalitela m ịyọ Chukwu. Eburuwo m obe m, obe Jizọs ewo. Eburuwo m obe, amalitewo m ikpe ekpere. Eburuwo m obe, obe bụkwa obe Jizọs. Anụrụ m ọnụ Jizọs ka ọ na-asị o nwa m, ike agwụla gị nọrọ nwanne m buru obe. Anụrụ m olu Jizọs ka ọ na-asị buru obe, nwanne m ike agwụla gị. Onye nwere ndụ buru obe gị. Anụrụ m olu Jizọs ka ọ na-asị buru obe, nwanne m ike agwụla gị. Onye nwere ndụ buru obe gị. Anụrụ m olu Jizọs ka ọ na-asị buru obe, nwanne m ike agwụla gị n'ọrụ. Anụrụ m ọnụ ụda adịghị na-asị anyị o, ebele ike agwụla gị n'ọrụ. Anụrụ m ọnụ Jizọs ọ na-asị gị onye nna ike agwụla gị n'ọrụ. Ana m anụ n'ọnụ ụda adịghị na-asị gị o, nne m ike agwụla gị n'ọrụ nwanne m buru obe. Anụrụ m olu Jizọs ka ọ Ọnụ ya na-asị gị nwanne m ike agwụla gị n'ọrụ. onye yutu buru obe gị. Abụrụ m olu Ọnụ ya Jizọs na-asị gị buru obe. nwanne m ike agwụla gị Ịma n'ọrụ. agbawa buru obe gị. Anụrụ m olu Ọnụ ya Jizọs ka ọ na-asị na-asị gị buru obe. nwanne m ike agwụla ọnụ n'ọrụ. Ebe gbagburu n'obe ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị gịnị ka o mere Onye ụwa? mmadụ nwụrụ ọnwụ n'obe, onye ga-agwa m ihe o mere ụwa? O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? Onye tụtara afụfụ obe, o nweghị n'ihe nke o mere ụwa. O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? A mara ya mgbe a gbụrụ ya nsọ, ọ dị na-abụ n'oge o mere ụwa. O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? Onye nsọ nwụrụ ọnwụ n'obe, ọ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? Onye nsọ tara afụfụ obe, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị unu ji gwagwo ya n'obe? Ọkwa mmehie anyị mere ka o ji nwụọ ọnwụ n'obe. Ọ gbaghara anyị ihe ndị anyị nke anyị mere. O mere ụwa gịnị gịnị ka o Jesu anyị kpọdoro n'enobe, ma mụ gịnị ka o mere gị O mere ụwa gịnị gịnị ka o mere? onye nsọ nwụrụ ọnwụ n'obe, gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị gịnị? A mara ya obe, a kpọrọ ya nsọ, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? Eto dara ada obe, ọ bụ gịnị ka o
o mere ụwa O mere ụwa gịnị gịnị ka o mere ụwa? ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ebo! Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. onye nsọ tara afụfụ obe ka ọ dịrị anyị mma ọ nwụrụ ọnwụ Kalvarị Ka ọ dịrị anyị mma. Eto nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma Eto dara ada n'obe ka ọ dịrị anyị mma Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. okorobịa dị mma eze Jizọs okorobịa dị mma ndị nna sokwa gị n'azụ Okorobịa dị mma. Okorobịa. Eze Jizọs okorobịa dị mma ndị nna sokwa gị eje. ọrụ dị mma eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ Okorobịa dị mma. Okorobịa. Eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ. agụma Maria papa eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ Okorobịa dị mma. Okorobịa. Eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ. okorobịa dị mma papa eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ Okorobịa dị mma. Eze Jizọs okorobịa dị mma ndị nna kwụkwa gị n'azụ. emere m Chimeze emere m Chimeze emere m Chimeze Chima aghaghị memeze Emere m Chimeze. Emere m Chimeze. Ewo! Emere m Chimeze. Chi aghaghị imemeze. onye nna mere chi ya eze Chukwu aghaghị ime ya eze emere m Chimeze Chima aghaghị memeze ewo Emere Chimeze. Ewo! Emere Chimeze. Ewo! Emere Chimeze. Chi ha ga-ememeze. ndị nna mere chi ha eze Chineke bụ n'ihe nụọ ha mere chi ha eze chi ha aghaghị ime ya eze Emere Chimeze. Ewo! Emere Chimeze. Ewo! Emere Chimeze. Chi ha ga-ememeze. onye ọma Onye ọma. onye ọma Onye ọma. onye ọma Onye ọma. eze Jizọs Onye ọma. onye ọma Onye ọma. onye ọma Onye ọma. onye ọma Onye ọma. eze Jizọs Onye ọma. ndị nna bụ nụ ndị ọma Onye ọma. Onye ọma mee. Jehova bụ onye ọma Onye ọma. Onye ọma aka mee. na-ete mba bụ onye ọma Onye ọma. Onye ọma Kụkapa mee. n'ọnya bụ onye ọma Onye ọma. Onye ọma. mana onye bụ nna bụ onye ọma Onye ọma. Onye ọma. nna bụ nụ ndị ọma Onye ọma. Onye ọma ezigbo mee. nna bụ nụ onye ọma Onye ọma. Onye ọma. nna bụ nụ ndị ọma Onye ọma. Ndị ọma. awa nganga n'ime Chineke Ganga na-egbu egbu. ee ọ dị nụ mma Ganga na-egbu ewe egbu. nganga n'ime Chineke Ganga na-egbu egbu. ndị nna mewenụ nganga Ganga na-egbu ndị egbu. Josef menụ nganga Ganga na-egbu ndị na-ete egbu. Patrik n'anya o Ganga na-egbu ete egbu. Patrik bụ onezi nna Ganga nganga na-egbu ebe egbu. nna bụ n'ọmụ Chukwu Ganga na-egbu ewe egbu. nganga n'ime Chineke m Ganga na-egbu egbu. ọ bụ ya kacha mma Ganga na-egbu onye na-eme ihe ọma n'ime Jizọs Ganga na-egbu onye na-eme ihe Chineke na-achọ Ganga na-egbu nna na-eme ka na ọtọ na ndụ Ganga na-egbu ndị nna bụ nwa Chineke ka Chinemere ka bụ elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewo ma aga m agbaba n'ime Chineke ga-akọ ọpa Yọbanụ ụmụnna m. Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnụ. Onye nwe anyị, anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe
iji agwọ anyị ọya mgbe dum. Biko anyị ji umeala rịọ mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esegburu gị bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa site na Kristi inwe anyị. Onye nwe anyị nọnyelu unu, welite n'obi enu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ka ụwa, site na Kristi inwe anyị, n'ihi na ọ bụ nke nwa tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha wee na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị na ekpere na ọlụ nke ịfụnanya na site n'isonye n'ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji jupụta na amala nke ụmụ nke Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile na-asị, nsọ nsọ nsọ, site bụrụ ụwa Chineke nke igwe ya, ebube gị jupụtara elu kasị elu, ọ dị ngọzi bụ ya dara. Nna anyị dị nsọ, ezi ya sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwu ha sọ ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ John Francis na bishọp anyị bụ Jose Gomez na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, na Eugene dị asọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị soro kwe ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, ka ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa n'ụwa niile. Ụmụnna, ka anyị nwere ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkwue Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe,
zọpụta anyị, anyị na-ayọ gị o osebụlụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebele gị, azọpụta anyị na njọ oge niile, anyị ewelu gbanarị nsogbu niile, welu nchekwube dị nsọ, na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị, kama na-ekwesị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụlụ ụwa dịlụ unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, na-ele anyị ebere. Nwa atụrụ nke nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
ka anyị yọọ ayịyọ. Chineke, ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'elu ụwa a ihe. Biko were ebube nke amara gị kwụnye ihe gị n'ime obi anyị. Mee ka obi anyị jupụta n'ihe nke ozi ọma gị, ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile, bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ na n'ebe mmadụ ibe anyị nọ. Anyị yọrọ nke a site na Kristi inwe n'anyị. Anyị nwere obere ọkụ one kịta anyị na-ayọ ndị ushers ka ha gagharịa ka envelope. Enwere second collection for the Catholic Relief Services. Catholic Relief Services. Anyị nwamara ihe ọ bụ. Anyị litekwuru uru ya ọtụtụ n'ime anyị. Ụfọdụ n'ime anyị n'ebe oge a na-alụ agha. Caritas International. Ọ bụ ebe a ka esi enweta ego eji enyelụ ndị nọ na nsogbu dịka oge anyị nọ n'agha. Ndị Caritas ha so na ndị izizi dobere anyị ndụ n'ala Igbo ibutere anyị ihe a na-eri eri. Ọ bụrụ na anyị were the envelopes ịdị nkwadebe tata, emesịa ha ga-anakọkwa ya. Ọ bụrụ na gị adịghị nkwadebe, iwechighị anya azụ ụbọchị ụka ọzọ ma within the week, ị nwere ike itinye ya na mailbox nke ụlọ ụka na be Fada. Ka ha na-aga n'iru, anyị ama ọkwa na-aga. Anyị na-elote maka the African Eucharistic Congress nke anyị na-ama ọkwa ya eri oge. Deadline for the early bird registration bụ nnyaa ka ọ gwụrụ. Kịta's registration is $100 per person regardless of age. $100 per person. $80 for the discounted rate from way bidoro ya ebe October last year wee kwụsị nnyaa. Tata bụzi ka o bido $100 registration. So ndị eregistabe ka unu gbaa mbọ jee na website. Information gbasara ya dị na board. Wee na-elotekwa echi niile bụ Monday, March 20, enwere penance service ebe a 7 p.m. Ndị niile chọrọ ije nkwupụta confession were akwado maka Easter echi niile 7 p.m. Retreat, community retreat nke anyị na-eme ebe a ofu ugboro n'arọ nke parish anyị, ọ bụkwa Saturday anụnwa ka ọ ga-abụ 9 a.m. wee ruo na 4 p.m. 9 a.m. nke atụrụ anya anyị niile ka anyị bịa retreat anwa 9 a.m. Saturday the 25th. Ezinụlọ Skola na Greg Ogamaka na ezinụlọ Jenny Adaka na ezinụlọ Emecheta na-ekene anyị niile n'ụzọ dị iche iche anyị si gbarutere ha mkpu oge ugbu a, ọkachasị nwanne nya mgbe a kara ụka maka nwanne ha nwoke nke rapụrụnụ, na ha na-ekene anyị niile wee na-asị n'ụzọ abụ n'ụzọ chi o jiri masị Chineke ka ọ kwụghachie unu ụgwọ mmaji mmaji.
Boni Uzondu na James Uzondu ha nọ nso. Paparazzi ọ ya okpuru ọtọ onye wee nidiro introduction. James nọ n'azụ. Anyị lotere na nwanne ha nwoke younger brother Boni nwụrụ, senior brother James nwụrụ, ofu onye anwa. A ga-akara ya ụka na Friday anụnwa emechaa Stations of the Cross 7:30 p.m. ka a ga-akakwara ya ụka. Ha wee na-ayọ ka anyị bịa solu ha were kwanyere nwanne ha nwoke ugwu. Daalụ. Ndị youth and young adults ka anyị kene unu niile unu isi wee zaa ha oku nyaa ha sara moto wee na-elotekwe maka their Bible study ha na-eme ka ndị otu ha ka ha gbaa mbọ zakwa oku a na-akpọ ha. Ama na ha nwere practice tata. Young adults unu nwere practice tata ma ọ bụ na agbasa. Young and youth adult choir, you have your practice. Unu lotie. Adult choir unu nwekwa practice na Tuesday anụnwa unu wee kwado maka Lent. Unu n'anya mgbe anyị na-aka ụka anyị adịghị eme ya eme, o nwerekwu n'ụlọ ụka a na-eme na parakwukata okwuchukwu akwụsị ya ka e were maa ọkwa. Adịghị eme ya eme. Ihe anyị mere tata abụrụ ihe a na-eme. Ọ bụrụ maka gịnị dịka Frasi wee kọwara anyị active spiritual gịnị blindness ka anyị si apaki moto oge niile ka anyị na-ama ọkụ ya. Our neighbors here ayọga anyị bee akwa n'ehihie bee akwa n'anyasị, fada na onwe ya were aka ya yọkwa anyị. Nwoke a bịara ebe a tata mgbe a na-ekwu okwuchukwu o sere moto foto were weta ya ebe a. Ọ bụrụ na etu o si dị ya n'obi, ọ si almost every Sunday ka ihe a na-eme. Ọ na-apaki na ebe a isi eme exit ka obi ọ ebe anwa ka ọ si motie nọ. Maazị Oge jekwuru ebe anwa o ji anya were fụ. Spiritual blindness ugboro one ka anyị ekwu ya. Active spiritual blindness. Acute ka m gee ntị ka m mechaa. Ịma na ekwughị ọnụ etu anụwa ka ama m ụnụ ghọtakwara ihe a na-ekwu. Ka anyị na-aga. Then nke wutere nri nne, that blindness ọ ka njọ ma anyị nọkọ ha ọ na-azị ndị Igbo. Ndị bịara ụka ebe a na Friday ya fụda ebe a niile esi agafe ka anya moto ha niile apakichi moto na ya. Blọkụ moto niile moto na-abụ were blọkụ ebe ọbụla. O nwe onye nke m pụtara si ya ka ihe iji paaki moto ebe a wee ya ọ bịara ebe a fụ ndị ọzọ banye ọkụ mmụọ, osoro ha banye ọkụ mmụọ. Ka anyị ghọta na ebe anyị nọ ka anyị soro usoro anyị niile ma ihe dị mma ma anyị achọrọ ime ihe dị mma. Onye ọbụla na-abịa ebe a na-eje ọlụ. Ije ụlọ ụka ebe ọzọ ịma na iruo na parking lot ọ bụrụ na ejugo ịchọba ebe iwu kwuru na ịya paaki ya. Ịma arapụ moto gị ebe ịfụrụ. Mana ịbịa ha na nke ebe a imebe anọ mbe m ihe dị mma si mee onye ka ị bụ ịmaala onye mbụ. Ọ bụrụ ihe dị mma. Biko ka anyị meenụ ihe dị mma anyị maala etu esi eme ya. Nke ọzọ wee bụrụ oge ụfọdụ nke anyị ji bụrụ ndị Igbo anyị na-anabata ndị ọbịa oge niile. Oge ụfọdụ ihe ọma anyị mere bụ ya na-egbu anyị ka anyị ghọta ya aghọta. Ebe anụnwa oge ụfọdụ anyị na-aka ụka ebe a ndị ọshịa ka anyị na-atụfele okwu a na-atụfekwara anyị niile. Ikekwe onwe ndị batara ebe a
ọ dị etu a n'ụlọ ụka ndị ọzọ niile na St. Philomena ebe nọ a na-eme ka o nwee ndị na-ene anya ndị ya bụ ndị bata eje jụọ ha kedu ndị ụnụ bụ o nwe ka ha ya esi gagharịba ewere anya na-ene ha na-awa ọchị ha mana ha bịa na nke anyị oge ụfọdụ ha ya ebibe ha ọma ibi ọma amaka mana ị mara ihe o bu n'obi anọgo na St. Philomena kọmiti nọ na ya akụwasịa moto abịa gwa anyị akpọ ndị sherif ha gwa anyị etu anyị esi were na-eme ndị ọsha biko anyị niile bụ ọshas ma ọ bịa na nke a ụlọ ụka anyị anụnwa ụbọchị ụka izuụka gara aga akụwara ya ha batara ha kụwara windo ebe anụnwa were bata St. Vincent de Paul ihe anụnwa ha kụrisi anya ha ya mara kpaka anya ka ha chọrọ ihe dị n'ime ya so ka anya anyị ghere oghe ọ bụrụ sị ọ na-eme n'ụlọ ụka niile ụnụ na-anụ ya na news ụnụ na-afụkwu ya afụ ma Chukwu mere ebere ha agaghị na Blessed Sacrament o nwere ihe ndị ọzọ ha chọrọ na ihe ha ya achọ kamera nwetara ha na ndị nwe obodo ewerezie nwayọọ na-ene ihe dị na ya ma anyị achọghị ka ha bata ncha ncha so onye na-abịa ebe a ma ụbọchị ụka ma ndị ukwu ọjị ma ndị ọbụla unu were nwayọọ mmadụ onye unu na ha na-emekọ unu ọkụkọ na-akpọ ụrị gị na-eme na ya anya uhie akọ na ya anyị were oghere a wee na-ekene ndị niile. If today is the first time you are worshiping with us, please may you stand. Ọ bụrụ na tata bụ ụbọchị ize ị na-abịa ụka ebe a, biko kwụrụ ọtọ. First time worshipers, biko ka anyị kụpụrụ ya aka. Daalụ nne, daalụ. Anyị na-ekene gị. Anytime you are around, please come back and worship with us. And finally, anyị na-ekene ndị nna bụ ndị nke patron saint ha danyekwara tata bụ Feast of St. Joseph wee danyekwa tata bụ ụka. Anyị na-ekene ha ndị nna papa. Ndị nna papa. Ndị nna papa. Ka anyị kụpụziere ụkọchukwu kala anyị ụka tata. Madam Bruce Udoji, unu nọkwa ya. Unu ndị nna na-ada agụụ agụụ. Unu emepụkwala ụtụtụ wee bịa. Anyị na-ekene Chukwu maka onyinye nke ndị nna o nyere anyị na ka a na-ekwu nna ka a na-ekwu nne na-ekwuzi ezinụlọ. Ka Chineke gọzie anyị nye aka ka ọkpọpe anya anyị na obi anyị na ọgụgụ isi anyị. Asọrọ gị jebe ụka mechie anya gị ebu na asịgodo mechie na anya unu nwee nwayọọ wụnyekwa anya maka onye nọ n'akụkụ ọ mịchara foonu gị maọbụ ego iji bịa inye Chineke onyinye ọnọkata ịchọbazi ego onyinye Chineke achọ bụ na onye nọ n'akụkụ ịmarụ na ọ bụrụ ịmagoro ibe so si anya ha niile onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ na banụ n'udo. Misa agụsigo.